emekwa ka ịnụrụ isiokwu anyị ga-eleba anya n'ụtụtụ taa. Anyị chọkwara iji oghere a mee ka ị mara na ya bụ ihe omume anyị ji ewetara ọha na eze bụ nke a kpọrọ Oje Zuru Obodo nke ọnwa ọ ga-ada kpọmkwem n'obodo Ụmụdibịa kụrụ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo n'ụbọchị Satọde na-abịa abịa. Ọ bụghị nke a na-abịa, nke a na-abịa gacha nke ọzọ ya bụ abalị 25 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya, ebe anyị ga na-eme Oje Zuru Obodo nke ọnwa bụ n'obodo Ụmụdibịa dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo, kpọmkwem na Comprehensive Secondary School Ụmụdibịa. Ị bụrụ onye Ụmụdibịa, ekpekwala ka a kọrọ gị nke a n'akụkọ. Comprehensive Secondary School na school na-ama ama na Ụmụdibịa ama ya ama biko ama ya ama ya nwụrụ nwere ka isi chọta ọkụkọ anyị, ị nwere ike nwụrụkwa ya datide bịa. Uche a ga-achọta na ya before that n'ihi ime ego niile m nye asị m they will leave no stone unturned. Plus ndị anyị menacharala ọnụ a ga-achọta na ya okay I love your courage. I love your courage. Ama m na aghọta n'ihi ya ịbụrụ onye obodo Ụmụdibịa dị njikere chebiri anyị. Cheta na onye ọbụla mabutere Oje Zuru Obodo amabutela 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya. Anyị ga-enye onye ahụ tatikpa ma ị chọta ya. Ama m na aghọta gị na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze gị ga-akpọnye gị ma imechi ihe omume a ga-ayere bịa n'ụlọ mgbasa ozi Eko FM. Anyị agbụ na ajụjụ ọnụ na-enwe ike kọwara ọha na eze ihe na ihe obodo Ụmụdibịa na-asọ na nke ha na-eme gịnị ha na-anabata. Ọwa Eko FM na-eme ya ịma ọ dị loud. Ọwa Eko n'ụtụtụ a anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na ọkpụkpọ oku Makinde kpọrọ ka otu United Nations bụ UN bịa mee nnyocha gbasara ya bụ ntoro na nzọpụta azọpụtara ya bụ ụmụ akwụkwọ na ndị nkuzi na steeti Oyo. Ọkpụkpọ oku Makinde, Govano Steeti Oyo Seyi Makinde kpọrọ ka otu United Nations bụ UN bịa mee nnyocha gbasara ya bụ ntoro na nzọpụta azọpụtara ya bụ ụmụ akwụkwọ na ndị nkuzi na steeti Oyo. Makinde wee na-akọwa na ka esi tọrọ ndị a ka esikwanụ zọpụta ha edoghị ya anya na ọ na-agbagwoju ya nwa anya na n'ihi ya otu United Nations ha biko bịa kene leruo anya ala mekene nnyocha chọpụta ka mmiri siri wee baa na gịnị n'opi ụgbọgịrị maka na ka esi tọrọ ndị a ka esi zọpụta ha rukwa ugbu a ka na-emekwa ya yarị na ọ bụ ozugbo o mepere ọnụ kwuo na ọ ga-azọkwa onye isi ala Naịjirịa ka a bịara tọrọ ndị n'orughị 24 hours o kwuru ya bụ okwu abịa tọrọ ndị a abịakwa tọhapụ ndị atọhapụrụ ha sụcha akwa Krismas ha adịghị ka ndị atọhapụrụ n'ihe niile aka nọkwa na-eme ya yarị. Ozugbo Makinde na-elite okwu a ụlọ ọrụ onye isi ala asị ya nwanna amechie ọnụ ma ị na-amaghị ihe ị ga-ekwu close your mouth. Makwa ihe ị na-ekwu maka ya ị na-akọwa na ndị agha ala anyị agbalịghị na ndị ọrụ nchekwa anyị agbalịghị ị chọrọ ime undermine their effort. What do you mean? Eche na okwu ebiela ya ruo n'ụbọchị ụnyaahụ bụ Tuesday kpọmkwem n'ụlọ nzukọ Senate. Ndị ụlọ nzukọ Senate akọshọn Seyi Makinde si ya amakwala anwa kpọha oku ahụ so otu United Nations bịa mee nnyocha. Ha na-eme nnyocha maka gịnị ka ha na-emere nnyocha? Amaghị na Nigeria wụ a sovereign country, obodo kporo na nke obodo gịnị mere a ga-eji abịa na-eme nnyocha na gịnị mere na kama ọ ga-abịa na-eto ndị agha ala anyị ya bịa na-ele their effort eme ya undermine awụ ya n'ala ha bakasịchara Seyi Makinde ahụ. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a o nwere ihe dị njọ na ya bụ ọkpụkpọ oku Govano Steeti Oyo bụ Seyi Makinde kpọrọ ka otu United Nations bịa mee nnyocha gbasara ya bụ ntọrọ na nzọpụta azọpụtara ụmụ akwụkwọ steeti Oyo. Clara nwoke ọcha nzọpụta azọpụtara ndị odoro gị anya it is well it is well onye m ga-ekwu it is well Chineke mene ha apụta it is well. Ọ dị ego o nwere ọtụtụ ndị Naịjirịa ọ na-edobeghị anya
ya mere ka ọ dị ya bụrụ na ị mere ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ụtụtụ ị ga-agbalị buli ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 07074913438 07074913438 maọbụ gị gaa na Facebook anyị gawa na Facebook anyị ọ gwụchala naanị gị bụ onye na-anaghị ekiri anyị na Facebook gaa ebe ahụ chọwa Eco FM 100.7 iruo na Facebook chọwa Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM jiri capital letter dee naanị Eco FM kliki ịkpam kiriwe anyị zibatara anyị ozi laikekwa ma share ya kode ka anyị jiri nnọọ nwayọọ mee ka ị nọrọ ka o si wee hịọtụọ n'akpụkpọ akụkọ Vanguard gezie ntị a na-akpụkpala ụnọ ego alawi jekpanụcha aka ọrụ mụọ ụnọ agakwala dabere n'ebe ego alawi dị ka onye Director General nke ndị ji otu afọ efe ala nna anyị bụ ndị NYSC bụ Brigadier General Olakunle Oluseyi Nafiu gbara ndị ji otu afọ efe ala nna anyị bụ ndị NYSC bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na obi iko n'elu adịla o dịka ahụrụ ozu ebepụrụ isi na mahadum Unijos. Buhari egbughị oge ọbụla nwee ntụkwasị obi n'ebe m nọ ọ nọnyere m n'oge ihe isi ike ka Lai Mohammed kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye Prime Minister mba Ukraine agbaala arụkwaghịm. Onye isi ala Bola Tinubu ezigarala ndị ụlọ nnọchite anya ala anyị akpụkpọ iwu na-achọ ka ehiwe ndị uwe ojii steeti bụ steeti polisi na-atụzi anya ka ndị ụlọ nnọchite anya ala anyị kwado nke a bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọrụ ahụike na-ebu agha megide ọrịa Ebola na mba DR Congo eyiela egwu ịga mfanye aka n'ọkpọ n'ihi ụgwọ ndị ejikọrọ ha. Ndị agha ala anyị azọpụtala mmadụ 7 atọrọla atọrọ n'okporo ụzọ awara awara Riyom Highway dị na steeti Plateau bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụnụ nwa wakpo anyị ịchaka ka anyị ga-eti ụnụ ka Netanyahu nke mba Israel gbara mba Iran. Ọgbaghara otu pati African Democratic Congress bụ ADC onwe ya akara access code anyị nyere na Fiu Gombe na ndị otu ya ka INEC kporo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ụlọ nzukọ seneti akụsuola Makinde n'ihi ọkpụkpọ oku ọ kpọrọ otu United Nations ka ha bịa mee nnyocha gbasara ya bụ ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkuzi na steeti Ọyọ. Ndị uwe ojii steeti Kano anwụchiela onye a na-enyo enyo ịbụ onye na-ebugara ndị ọkpa egbe bandit egbe ma napụta ya egbe ndị obo. Gọọmenti steeti Lagos apịnwụrụ na ya bụ nwoke dị afọ 56 56 years bụ onye esetere n'ihe onyonyo vidio ebe ọ na-akwanye ureure n'ọwa mmiri bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Spain afaala mba France ka olugbu site n'iji ọkpụ goolu 2 a na-asataghị ọbụla dị otu ji merie ha ma si otu a tozuo oke
maka amamaka nke ikpeazụ nke iko mba ụwa bụ World Cup nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a. o Chineke uche ịma bọọlụ abịara gbaa ya Ụzụkpụrụ meti hey ụzụkpụrụ yesterday uche yesterday egede esirila ịma ọ bịara bịa mee mba France n'anya vam ka ọ na nrọ mee ha na ha eme anya otu a eziokwu si ihe ọ na nrọ ka ọ na mmadụ. many people si na France ga-emeri ghọtala ọ dị egwu ha nọ na-eleta Spain mba Spain ka ị na-ekwu Rodri agbakọtala midfield yesterday ọ gbariri midfield ahụ. ị hụrụ Rodri nwa Man City onye ọbụla na-asị na mma ahụ edizav hụ Ballon d'Or nwanne lezie anya lekwa gị Clara ọ bịara lee midfield ahụ kee ya agbụ kpọchi everywhere na-ese paasị ka ebe a na-ese akpụ piom ya sịrị paasị ga ọgbakụ ya sịrị paasị ga irete ya sịrị paasị ga Mbaise. ọ garuru ọha ji ọkpọrọ ụkwụ tem nọ ya maalụ nọrọ n'akụkụ na-ewo ha ya na-adụ ha ya uche ụnyaahụ wo egede esirila mgbe a bịara bịa bụ ụzọ sonyeso mba France gol ndị mmadụ sị ha ọ na-akpọla polis ugbu a ka Olise ga-egbu unu ugbu a ka Mbappe ga-egbu unu Kubasi ejidesi Mbappe nwa a na-akpọ Kubasi nwa a na-eji ndụ ya achụ aja na bọ ụmụ nchọrọ Spain ndị a pipiro ka da boy na-agba ụmụ nchọrọ Spain ndị a nwechara height Messi ọ dị egwu ka ọ dị nwaanyị ọma gọọmenti steeti Lagos apịnwụrụ na ya bụ nwoke dị afọ 56 56 years bụ onye setere n'ihe onyonyo vidio ebe ọ na-akwanye ure n'ọwa mmiri okenye arụrụ ala ha ga-amachakwa ya ga-edowekwa ebe a ga-ekponye ure ha ga-ekponye ya ebe ahụ ịhụ ihe onyonyo vidio ahụ ụgbọala enyi ya uche ịma na o nwere ike ifiri na enwe onye lege ya ọma na-ekwe ya ewepụtara na-ese ya ugbu a ikwa uche ọ ga-asị na AI ọ ga-asị mba ịhụcha ya bụ ihe onyonyo vidio ga-egba n'aka ọ bụghị na ọ wụ small ure ịma kọntena ndị a na-eji ekpofu ure ekpojuchara ya otu a ya eburu ya n'ime gọta ọ maghị na onye nọ n'ime ụgbọala na-eme ya vidio agadi nwoke 56 years ka ọ gaa n'ugwu ka ọ gaa sichi ebe mmiri si asọfụ okenye kwesịrị ịhụ ụmụaka ya bawara ha ya ebija ha ọ dị egwu ndị ọrụ ahụike na-ebu agha megide ọrịa Ebola na mba DR Congo ndị nke ahụ eyiela egbe ịga mfanye aka n'ọkpọ n'ihi ụgbọ ndị ejikọrọ ha Congo na-ejikwa DR Congo na-eji ụgbọ ịhụnanya ya nọ ndị wepụtara ndụ ha ibu agha megide ọrịa Ebola ka a na-eji ụgbọ na akwa ịhụna na mba Israel eyiela mba Iran egwu na ha nwa wakpuo ha ịchọka ha ga-eti mmanwụ a ga-agwa ha na nwoke na ibe ya ha n'ọgị n'ọnụ ha gwara ha ya hoo ha n'eze wara awa adịghị ama mme na-aghọta o wee bere ya nwaanyị ọma ọ bụ Israel ahụ nke akwụkwọ nsọ ahụ a na-ekwu akwụkwọ nsọ si na ha dị obere mana awụ small but mighty. Ndị a na-alụ ọgụ. Too much. Mana n'obodo anyị abụ Nigeria nke anyị ekpere ka anyị ji aga. Ọkpọnụ asị Chineke nọnyekwara ndị Israel. Mana ha na-alụ agha. Uche ha na-alụ agha ka echi adịghị. Ha nwechara ihe niile eji alụ agha. Mana na Afrịka ebe a Chineke ga-alụọrọ anyị ọgụ. Ọ dị ego amabela aghọta ebe anyị na-aga. Asị ha ụbọ ka Chineke bụ ụbọ. Mana Israel na-ebu agha. Nwecha ngwa ọgụ. Israel na-ebu agha. Alụ agha ka echi adịghị. Trump nọrọ na-enwe ya agha ọ lụrụ. Trump lere ndị na-agba bọọlụ enye onye bekee ha red card. Ya solo ga arịfasị ya. Arịfasị ya. Gela ndị oleme ihe ụmụaka. Ka ọ dịla anyị na akpụkpọ akụkọ Daily Post. Gezie ntị. 2027 unu enyerekwala Tinubu aka mebie ọchịchị onye ka uche ya nke ala anyị bụ Nigeria. Ka otu pati African Democratic Congress bụ ADC gbara ụlọ ikpe ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ Dangote akwụsịtụla ire mmanụ ụgbọala n'ọnụ ego naira. Gbata na ọsọ enyemaka o ka ọnụ ego eji ere mmanụ ụgbọala ghara iri elu ọjị
ka otu jikọtara ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ IPMAN gbara ọchịchị etiti Naịjirịa dịka ụlọ ọrụ Dangote bịara na-erezi mmanụ ụgbọala nke ha n'ego dọla. Ohere m nwere isi azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2031 pere mpe ka Peter Obi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ebubo ịtapị ego dị ijeri naira 54 54 bilion naira. Iwu ka ọ bụ na a ga-emerịrị gbajabịamila nnyocha ka Atiku kwuru. Otu pati African Democratic Congress na Fiu Bala enye na Atiku mbirimambi abalị 7 ma gba ya ka ọ kwụsị dị na-eme onwe ya dịka onye ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onye isi ala Naịjirịa. Ihe karịrị ndị otu pati African Democratic Congress bụ ADC na ndị otu pati PDP karịrị 10,000 over 10,000 awụbanye na jam n'otu pati APC na steeti Kebbi. Uche. Aka hụrụ politics no be your mate, Uche. Ọ dị ego. Politics oh your mate. Ababela wata ebe anyị na-aga. Ọ dị ego. Ka ọ dị nwaanyị ọma Peter Obi okwute ndị Igbo apụtala kwuo na ohere o nwere isi azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2031 na o pere mpe na ọ dị slim. Chance o nwere ịzọkwa onye isi ala n'afọ 2031 na ọ dị gịnị slim. Very slim. Abịa na-ajụ ya gịnị mere iji kwuo nke a? Ya sị ha gee ntị na ha ma na abịa na Naịjirịa a na-ebugharị ọkwa ọchịchị onye isi ala ebugharị, ebuga ya north, ebuga ya south. Na ugbu a ọ manyena ya dịka onye south ịzọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na ọ maghị ka ọ ga-esi adị n'afọ 2031 na n'ihi ya eburu ya buga ya na mpaghara north n'afọ 2031. Ihe ọ pụtara bụ na tupu ya na-alọghachi n'afọ ọzọ ga-esote ya ihe dịka afọ 2035 mgbe ahụ ya nwadịzi 79 years na ọ gaghị adịziere ya mfe isozi azọkwa onye isi ala Naịjirịa na ọ ihe mere o ji chee na ntuliaka elu afọ 2027 nwere ike ịbụ the last election oge esi eme. Uche ịma na makwa otu ihe ka m jikwa like kwa Peter Obi ahụ ọ na-adịrị onwe ya honest maka na enwe ndị nke ọ ga ugbo asọ washi ha ga-anwụ na siti ahụ mana ọ bịala gwaghị na ọ ga-emelizi ihe nọ ịma politics na while 79 years bụ okorobịa na politics n'Afrịka 79 years dịka 79 years na politics Africa dịka ebe dere 22 years na football. 80 years ka na-anwụ ike ha sị ha na a ga-achịrịrị ọnwụ by force. Ụlọ ọrụ Dangote akwụsịtụla ire mmanụ ụgbọala n'ọnụ ego naira. Akụkọ anyị nụrụ wee na-akọ na ha na-erezi mmanụ ụgbọala nke ha n'ọnụ ego dọla bụkwanụ nke mere otu jikọtara ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ IPMAN ji wee gbaa ọchịchị etiti Naịjirịa na ha gbata ọsọ enyemaka na ha kọshọn Dangote na ọkwa ha chere na ha na ọchịchị etiti n'ụlọ ọrụ Dangote na ọchịchị etiti Naịjirịa nwere agreement n'abalị mbụ nke ọnwa Ọktoba afọ 2024 gara aga na ụlọ ọrụ Dangote ga-adị na-ere mmanụ ụgbọala ya n'ọnụ ego naira. Kedụkwa ihe mere o ji ugbu a tụgharịa na-erezi na dọla na nke a nwere ike ime ka ọnụ ego eji ere mmanụ ụgbọala rie elu ọchị. Uche ọdịnala Dangote mfe maka na ya nwa amadi na ha agbalị nke a dọtụrụ adọtụ na-eme ya na-eretu ya nga ndị mmadụ ga-azụta wulie ọ n'ihi na ọ na-ere eweta ego na nke ọ na-ere nke ya. Gịnị mere Naịjirịa ihe ha ka Naịjirịa enweghị refinery na-arụ ọrụ? Ka ihe mere a ga-eji na-adọ Dangote na up and down akwa nwere 4 refineries onwe dị nke rụgo ọrụ onye nke agbalịrị na-emetụ ihe ya adịtụrụ ndị Naịjirịa mfe na wow ọ biznes ya ya masị ya mfe ya ere na pounds na-aghọta ya masị ya ere na shilling ọ dịrị ya mfe maka ihe ọgwụgwọ amadi na ha agbalị kemgbe ama m na-aghọta has been trying ọ biznes ọ dị ego ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị ndị uwe ojii awakpola ebe ndị omekome na-ezo na steeti Abịa nwụchie mmadụ 31 n'ihi ịṅụ ọgwụ ike
bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na enwe n'anya mmiri na ọṅụ dịka ya bụ ụmụ akwụkwọ na ndị nkuzi atọrọla atọrọ laghachikwuru ezinụlọ ha. Bode George adọọla aka na ntị gbasara iji ndị ndọrọndọrọ ọchịchị na INEC akụwasị otu pati PDP. Agbara m nwunye m si ya kpewe ekpere ka Tinubu gaa n'ihu na-enye m nkwado, ka Wike kwuru. Nwunye ya kpewe ekpere uche ọkwara n'oge na ịma ya bụ Wike bịara na-ekwu na at a point ụjọ bịara bịa tụwa ya na Tinubu nwere ike withdraw ya support ọ na-enye. Ịma ndọrọndọrọ ọchịchị anaghị epredict nwunye na o mechara gwa nwunye ya na nwunye ya faya wee ekpere ka Tinubu gaakwa n'ihu na-enye ya gịnị nkwado, na ọ na-ekelakwanụ Chineke na Tinubu gara n'ihu na-enye ya nkwado wee hụkwanụ ọrụ ọkpọrọ ahụ ọ na-arụ n'Abuja. uche a sịkwa harakwa o Wike na-agbalị na Wike na-arụ Chineke na ọ na-eti ịgba na isi obodo anyị bụ Abuja. ọkwa ya ka a kpọrọ Mr. Project. Thank you. Ọ na-arụ ihe gbachiri ike ahịa lukati echere ka anyị ga-akpọkwa Abuja ka anyị ga visit. Anyị chọkwara iji oghere a kelee gọvanọ steeti Imo Ọnwa Oyoko na ihe ọ rụrụ na Douglas. Chineke mee uche ụzọ ụsara otu a ka ọ na-enwu gbaa ka something ọ na-egbu gbaa ịlọrọla vidio gị hụ ebe m na-akpọ aka Douglas na-enwuzi gbaa ama m na-aghọta. Kudos Ọnwa Oyoko. Kama ihe anyị na-ekwu bụ na gekwa ntị agụmakwụkwọ ime obodo anwụọ na pee na steeti Imo ọwa ọnụ ka a ga-eji agba ụnụ ya. Okporo ụzọ ndị ime obodo dịgasị na steeti Imo anwụgo. Lokal gọọmenti nwụrụ anwụ na steeti Imo. Hello ọnụ ka a ga-eji ekwu ya. Mana echekwa ma enwere lokal gọọmenti chairman. Mana abịa n'Owerri ị na-agbalị ụzọ dị oke ị na-agbalị ịhụ na-abịa n'okporo ụzọ Ọnwa Oyoko na-agbalị mana webụ aka n'ime obodo webụ aka n'ime obodo ọ dị oke mkpa o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ oghere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ na ọkpụkpọ oku Makinde kpọrọ ka otu United Nations bụ UN bịa mee nnyocha gbasara ya bụ ntoro na nzopụta azoputara ya bụ ụmụ akwụkwọ na ndị nkuzi na steeti Ọyọ ya na ịdọ aka na ntị ndị ụlọ nzukọ seneti dọrọ ya ka ọ fanyuo ya bụ ọkpụkpọ oku pirikotom dịka ọkụ. Anyị wee na-ajụ gị sị o nwere ihe dị njọ na ya bụ ọkpụkpọ oku gọvanọ steeti Ọyọ bụ Seyi Makinde kpọrọ ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na Facebook anyị nakwa na WhatsApp anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala ịhụnanya m ị zipụrụla mama 1,500 maka ịga ụlọ ọgwụ ya
ụdara na-adị mma ara ya dị dadarara a na-agakwanụ na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ka ọ dị nwanna anyị alọghachiela ịbịa leba ya anya bụ ọkpụkpọ oku a gọvanọ steeti Oyo bụ Seyi Makinde kpọrọ ka otu United Nations bụ UN bịa mee nnyocha gbasara ya bụ ntoro na nzoputa azoputara ya bụ umuakwukwo na ndị nkuzi na steeti Oyo. Gọvanọ Makinde wee na-akọwa na ka ihe a niile si wee mee edoghị ya anya ka esi tọrọ ndị a 24 hours dịka ọ pụtachara kwuo na o nwere mmasị ịzọ ọkwa onye isi ala Naịjirịa ka esikwa kpọpụta ha ndị a kpọpụtara new attire ụfọdụ ji ekwentị nke a mekwara na ihe ndị a niile edoghị ya gịnị anya n'ihi ya na ọ chọrọ nnyocha tọrọ atọ and explanation so ya onye ga-akọwaghara ya ka ihe a si wee mee na gịnị steeti ya ozugbo ọ na-elite okpu a ụlọ ọrụ onye isi ala na ndị ụlọ nzukọ seneti asị ya mechie ọnụ be grateful n'ịgba ndị agha ala anyị tiri ị na-eme undermine their effort ị na-ele mbọ ha na-agba na-azọ ya ụkwụ dịcha nnọọ ka ha anaghị agba mbọ what do you mean ọkpa gbara gị na onye agha tụfuru ndụ ya gị na-akọ na-abịa mewe ha nnyocha a na-eme nnyocha chefuola na ala anyị bụ Nigeria wee sovereign country obodo kpụrụ na nke onwe ya ka ọ bụ gịnị mere ị ga-eji akpa oku ka abịa mewa gịnị nnyocha n'obi isomolo mata o ịhụ Adams Oshomole yesterday n'ụlọ nzukọ seneti olu ya dị high na-aghọta ka ebe ọkụkọ m na-ebe akwa mgbe egbe buru ya na-aghọta ya bi nwaanyị ọma egbe buru hụrụ ọkụkọ I'm just assuming, you know. Ebe bi na-adọgharị m okporo ụzọ niile. Agba uche please. Ego ka mmefu gị na ihe a. Ọ bụrụ na egbe buru ọkụkọ a, be plain. Emezi ka ndị ndọrọ ejize m egwu ndọrọ. Eme ihe mere nji lechaa gị. Na-efe n'isi si no. Be straightforward. Ọkwa ego apụtawala ugbu a. Mana mgbe m na-asị gị help me out ka ịzụta ọkụkọ gbasiri ike, you refused. Ijirila ya ugbu a ga make wa enter na state CID. Makwa ego ụlọ if I want to close this thing, ego ụlọ ga-eri m. Mana weta ya ka ịzụ ọkụkọ ọ rara gị ahụ. But I told you that my capacity ruru mụ ịzụta ọkụkọ nwere. Iwu nnọọ kesi woman ka ewo. Ọ dị ego. Ebe ọwụla ị hụrụ kesi gị tinye weta ego ka ịzụ ọkụkọ ọ rara gị ahụ mana ị werela ego ga make ya enter na state CID. Ọ ma gwa gị. This may help like. Kedu department ị gara na-achọ ọkụkọ? Department of Fowl. Yes. And egbe. Yes. Ya. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a. O nwere ihe dị njọ na ya bụ ọkpụkpọ oku gọvanọ steeti Oyo bụ Seyi Makinde kpọrọ. Ya bụrụ na ị mere ọsịsa, ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 ma bụkwa 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị nke ọbụla ị ga-eme gbalịa gbuo ya nkenke ịbọọla chie Uche Nwagodo. Onye eze Bọlachi. Ụtụtụ ọma Uche na Clara. Ndewo. Onye eze. Agaziere unu n'aha Jizọs. Amen. Otu a na-akpọ ka ndị ọzọ bịa nye aka ka achọpụta ihe dị n'ihe a. Onweghị ihe dị njọ na ya. Okay. Ihe dị njọ na ya maka na ndị Igbo si ihe na-emere ukwu na ọ gbara ifigharị. Ọ gbara anyịgharị ma mụ onwe m ebe a King David ọ gbara ngharị otu esi kidnap ụmụaka na otu esi relizi onye isi ndị agha mgbe o nwere before release ụmụaka 2 days before ọ sị na ha eruola quarter to irelease. Olee otu o nwere statement ndị ha mechara ekwesịrị ileba anya tụ onye kwuru sị kpọta ndị ọzọ ka ha nye aka
onye ahụ emeghị mistake. Ya gaziere na King David nọ. Ya gaziere gị nọ King David nnọrọ m ịbọọlachi. Uche nwa grandma. Brodo Oyo. Kankamle. Welcome, Ibolachi. Kankam, I'm very proud of you. If you follow Nuche bumper to bumper, you don't give him any gap to overthrow you. Janyewa Clara. Ụnụ ndị na-abanyere ya aja n'ukwu, ụnụ ndị na-abanyere ya aja n'ukwu n'ihe ọ na-eme. I'm calling from a Kano village, Georgie. Uche, Wakama. Ilabale. Imegoji ya this sharp. Okay, belong this morning. As Oja Palaga, get mecha one day, Chiraki Agbo Wiaha. Are you getting me? And the Yelila Lagos Putana, Chineke la Nuke Beranyo, but all get in the rest were making it sign Lopota Nigeria. Because Okwa Wokala, I must know this federal government is supposed to. We all have a question. Senators, House of Rep, President, Boku, Enyamaka, it's an individual. A Jiraki Akbo, Allah Bochion, Kangwadia Hoha, Nigeria today. Choya Lokuru, this senators, House of Rep, La President, Ahemeyanyo, Rotoyo Wafopo. Allegedly. Ọ dị ego. Ka ọ dị na Facebook anyị n'ozi nke asị n'aka Ifeanyị Chukwuemeka. Ọsọ uche na Clara ụtụtụ ọma. Aha gị bụ Ifeanyị Snazi isi ọka iwe onye ọka mana ibi na Nekede. Ọ sị Nigeria wee country of particular concern. Na ndị ndu anyị tinyere ndị seneta anyị ha niile wuche otu n'obodo anyị abụ Nigeria. Not very unfortunate. Ka esi were gịnị eziokwu ino na-akpagbu ya n'obodo anyị akpọrọ Nigeria. Anyị ahụ na nke gị na ụtụtụ a Chi Sylvia ọ si were ya ga ebe niile n'okwu ahụ Govano Makinde kpọrọ n'ọwa eziokwu. Okwu ahụ ọ kpọrọ si otu UN ha bịa mee nnyocha n'ọwụ gịnị ezigbo okwu na ọ bụchaala ndị aka ha dị na nke ahụ ndị ga-agba ọkpọ megide nka. Ọ dị egwu. Injinia Frank Ujiebelebe si Amawụsa dị na Douglas zibata ozi ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo. Ọ si clear conscience a na-ekwu okwu ya anaghị atụ ụjọ ebubo. Gịnị mere ha ji wee dị worried maka okwu ya Govano Makinde kwuru? O nwere ihe ha na-ezoro ndị Naijiria? Ọwa ajụjụ ọ na-eme gịnị ọ na-ajụ na o chere na o ruole mgbe otu UN ga-ezi Oshomole na ndị seneta ka ha bịa ka agba ha ajụjụ ọnụ. Na after all, Mr. President ji achọ enyemaka ndị UK na Russia na mba France. Na n'ihi onweghị ihe dị njọ Govano Makinde ikwu ụdịrị okwu dị otu a ikpo okwu a. Ọ sị ka Chineke mee gịnị meziokwu. Bright Nwachukwu ọsọ uche na Clara ụtụtụ ọma isi ọfọrọla ọ sị ịhụrụ anyị abụọ na Chineke gọziere anyị. Ndewo anyị ahụ na nke gị n'ụtụtụ a Daddy Josi Ọgbakọ. Ọ sị ya bụ okwu Govano Steeti Oyo na-akpọ ka otu UN bata mee nnyocha gbasara ntoro na nzoputa azoputara ụmụ akwụkwọ ndị a. Ndị seneta anyị na-agwa ya sị ya mechie ọnụ. Not the questionable. Ama m na aghọta. Na ka esi tọhapụ ndị adịghị clear mana n'ime ihe niile anyị na-ekele gị Chineke onye mere ka ụmụaka ndị alọta n'udo. Anyị ahụ na nke gị Victor Chima ọsọ uche na Clara ụtụtụ ọma. Anyị abụọ na program anyị o ji atọ ya na ihe a bụ ihe a na-akpọ proper dissemination of information na o ji eme enjoy program anyị o webere na ejisi ike. Anyị ahụ na nke gị Maxwell Uche ọ sị na mseko na Clara ụtụtụ ọma. Aha gị bụ Uche isi ama Imo isi ka ị chetara anyị ya gaziere gị nọ Ebolachi ụtụtụ ọma. My brother, Governor Oyo Steeti Makinde. That man is a man who has a many moments from now. They take it time, you share that. Abraham on yourself, Boko Haram, ISIOKWU,
federal gọọmenti ha na-asọnsọ ha. Allegedly, no? Kamanya? Tiga allegedly, very important. Tiga ye kuya direct to town when you jidere. Allegedly. Akronym, can you spell it? Otia, ono ga amota cha allegedly. Gịnị mere anwaghị ihe a ga-eme ndị a? Gịnị mere anwaghị ihe a ga-eme? Ndị akarịghị otu batalion soja ya kpakpa. Ihe iwe na-ewe nwụ sojas na-ede elu uzu ndụ ha ebe ndị ahụ. Ọ dị iwe na-ewere na ndị ọrụ n'ọchịchị amara n'ihe otu o si agaga. Allegedly. Ama maka ya. Ndị polisi na amị ha jewere uzu ndụ ha. Ha jewere uzu dị alive. Onye ka nwụrụ ma ọ nwụọ n'o. Ọ dịghị a ga-emetakwa again. Ọgwanụ otu jeneral ụbọchị nwụọ ọfụ Igbo n'ibe operation na Borno. Amị akpọọ gị sị gị were nyere otu bọọlụ Borno ya na ya na-abịa n'ụdị otu batrị ya nwụọla. Onye bịa rescue ya ọtụl isi ọf egbuo ya. Dibe gị na-egbu esi ya. Si na agbamisi ihe a. Nnụnụ gbaguri n'ụzọ ọrụ ihe kụkere ya sọ n'ime ọha. Ndewo. Hapụnụ ihe na-enwe n'iwe hapụnụ dị nsepụ. Ama ihe mekara. Ndewo, ya gaziri gị ịbọọla chie. Ịbọọla chi. Eyi, ya ewutele gị na ọ bụghị anyị nwa kụchapụrụ gị ọ n'ebe ahụ. Ọrụ ya ogogo na redio. Nwoke agọ. Ịbọọla chi. Ụlọ achọdo gadasịra gị Clara eletrik bọọbụ ndị Imo steeti adịkwara gị na mma. Dịkwara gị. Onye nna na-ekwuru ụbọchị taa agbanwe ebe ọ ka bụ n'ahụ ọnwụ taa gị ọtụtụ ebe lata ugwu bụ ọkụ na-ere one of every. Ihe si na-eto n'ụbọchị taa nwụ ụlọ echekwu ga-ata ata na ntị. Ga-ata ata na ntị. Tupu asị ga-atọ ka shuga. Ihe si na-eto ọgbasa ịga n'ụka m ahụ maka mgbe ezigbo ụka. Maka mgbe kwuru ezigbo ụka. Ndị mmadụ na-aghọta ya bụrụ ma nne gị sie ofe. Nne alụrụ n'ofe ị ga-azụ nne gị tupu ihe osisi nne n'ofe. Eleghị na osi ihu nne n'ofe akọwazi gị ka o cheburu echewu ma esi na-ekwe n'ụbọchị taa maka mgbe kwuru ezigbo ụka. Ana m okwu ndị ahụ ọ kpọrọ sị ha bịa anya nakwa ndị eze yọkwa ayọ. Ha bịa lee ya mara ma o kwesịrị ekwesị ma o kwesịrị ya bụ mgbe echere aga amata ebe mmiri si abaga n'otu ndị ọkpọrọ mara ma aha aka ịkpọ akpọrọ anyị kemgbe ndị spọnsọba tupu ọkpụkpọ ndị nze nwa onye chọrọ ịkpọ ya ya ndewo ya gaziere gị nwoke agụ ya bụ chere obi gị adaala ụda gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma ozi nke si n'aka Mary Ann ekwu nwoke ọsụtụtụ ọma papa Ebube na Aunty Clara ọsị Chineke gọzie anyị abụọ ndewo ọ sị na ụbọchị anyị meta mkpụrụ mara mma ma bụkwa nke a gọziri agọzi na anyị abụọ amakakwa ndewo ọ sị papa Ebube o na biko kedu mgbe anyị ga-aga Thanksgiving na n'ọga no she can't wait o orie hot jollof rice. You cannot wait. Anyị na onye na-eme patience anaghị emeka ihe. Ebe you cannot wait. Gee ya chelanụ gawa n'ebe ebe masịrị gị. Ị hụrụ onye na-enwe patience gị na-atọrọret ya. Onye ga-abịa tapụ chicken ọwụ. You can wait. If you cannot wait, gị gawanụ. You can't wait. Gaa n'ihu. Oluchi ọ sị na ụtụtụ ọma my wonderful best radio couples ọ sị na ọ na-ekele gị Godwin Clever na beautiful queen of Eko FM Lady Clara which aha long ọ sị ya wụ Chizọba Oluchi Pascal bụ ya na-etu akụju obi na ya sikwa na ụbọchị okuku dị na kansụl n'ime obodo Owerri West zibata ozi ya n'ụtụtụ a ọ sị it is well dịka mụ kwuru na ọ na-ekelekwanụ Chineke onye mere ebere atọhapụ ụmụ akwụkwọ ndị a ndị bandit tọrọ atọrọ ọ sị ka Chineke nye anyị afọ ọma na Naịjirịa magburu onwe ya n'afọ ọzọ na-abịa abịa ndewo o wee bụrụ ya ka anyị gaa n'ihu izu ọkpụkpọ oku ịbọọla chi ndewo dịkwara gị na mma mmadụ ka a na-arịa bọọla chi uche ekwele ka ihe ndị mmadụ na-ekwu ekwele ka Clara ji nka ma anyị mụọ ya gọdị ihe ị ga-eme nwoke ya nwere disadị ka ị ga-eme onwe ya gọdị ihe ị ga-eme onye disadị ka ị ga-eme I'm helping him. Ị na-enyere onye aka nwoke
so onye na n'ụlọ ewu chief mmadụ karịrị inye ha wan ya dụrụ na mma eso nwa akụba village igbo dịbụ kọbedi na-akpọ ihe mere na ụwa ịma onye kwuo na-asọ kwuo na ihe na-ebe gọọmenti ha ga-asị na ha amaghị ha meghị elu no ihe mere na ọkwa echi allegedly allegedly ụmụ otu ebe ọ nwere ndị ka ya kpọrọ na akpọrọ something days ha apụta n'ụra nsọ olee ejikwere ndị nke fụrụ abụọ maka ọta ọ na-eme nwaanyị ka e mere ibie ịbụ a na-enye ya ukwu ya ọpụtakwere ndị nke fụrụ abụọ ka anyị ma na ha ezuo na akụkọ akwụkwọ ndị ọzọ eji eji a na-ewepụta na-akpọ a na-emegidetara ịda bata ọbụla ụta ka emegide akpọpụta etighachi so ndị ka ya fụrụ abụọ ya kpọpụtacha ya pụtara mmiri so ị ga-abịa gwa m ugbu a na ihe ndị a emeghị eme na allegedly na nwe ndị ma maka beta sịkwa m ka e nwere ihe a na-arị ya ga-eji eme elekshọn for any information ọ bụrụ na ihe a pụtara ndị kọntụrụ ọkwa ha eji eme elekshọn ya dụrụ ya gaziere ụnụ nwaanyị ọma mmadụ ka anaghị achọrọ ikwucha allegedly niile anyị nwere nga ya kwucha ọ dị mkpa na ha mụtara allegedly ya ọ dị mkpa na ihe ị na-ahụghị n'anya na-edoghị gị anya ịchọ ikwu ya gị iti ige gịnị adịghị ama ọ bụ maka ọdịnamma gị ama ma ị na-aghọta maka na o nwere ike esokata ya bụ ihe ọ wụ eziokwu mana nke ịma ọ wụ eziokwu kwuo ya direct ama m na-aghọta nke ma na nke a bụ gịnị eziokwu evidence ya nọ kwuo ya gịnị direct mara na akpọ gị si lee ya ọ wụ ihe m kwuru mana nke na-edoghị gị anya tinyere anyị allegedly na-aghọta ebe anyị na-aga ebero ya Yukeria Olumma ọsọ uche na Clara ụtụtụ ọma na ọ hụrụ anyị n'anya anyị hụkwara gị n'anya nwere m Victor ọ sị Makinde na ọ dị 100% right na ya bụ ọkpụkpọ oku gịnị ọ na-akpọ na gịnị mere ụjọ ji atụ ha maka na a chọrọ imebọ ha na ọ dị ka nwere rat somewhere na uche na ọ na-esomelu rat yo ọ dị egbo Victor oge ọsọ ụtụtụ ọma di na nwunye ike agwụla Comrade Grigri Chi Voice ọsọ ụtụtụ ọma my people n'isi Owerri na-ekiri anyị na ihe eji eziokwu eme ike agwụla dibịa ụwa n'obodo anyị abụ Naijiria obodo nwere national anthem abụọ nwee 1000 naira n'otu abụọ ọsị ọkwa na the same people ọsị ka ụbọchị taa gaa n'ihu na-amara anyị mma ise otu oku ka anyị chịkọlọta ya ị n'ebe ahụ n'ụtụtụ a good morning ụtụtụ ọma Alexia, no más se consigue ni de uno que la cara ni de un sushi again. No la bamba, no. You can see my point Nigeria because Senegal is Daniel because I want to put Senegal where I carry him Karime. Ya? So, I come here. There were. Amen. Ya gọzikwa gị ezigbote oyi Cliff David Nnamdi Egbu okporo isi ụmụ Njire tezibata ozi gị ọ sị oshemole na ọ na-adịzi economic with the truth na onwe n'akụkọ ayarame ya na-anụ gbasara ya bụ ka esi tọhapụ ụmụ akwụkwọ ndị a na ndị nkuzi ndị a na ọ dị mkpa na ekipụrụ rekọdụ straight ma ọ bụrụ na otu United Nations nwee ike bata mee nnyocha mee gịnị gbasara ya o wee bero ya gaziri gị n'ezigbote oyim Cliff David Nnamdi Egbu okporo koodu Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kwacha akpere n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị n'oge na-adịghị anya ga-ịhụ ndị ọbịa anyị akụrụla ha n'ahịrị chebiri